2024. Oyo, oyo. This song is dedicated to our lost sons and daughters who are in London and Germany. Igbo ndị Igbo Oli Kolombise Chief Dr. E.J.I. Neja Gwondela dị ụtọ dị gba onye ọwụwa n'Igbo ndị Igbo 100 disease cure onye dị otu ha gbake wee mụ ntị l'olu Chief Charles Anyanwụ ụmụnna nwezu akụ ịrala wem Abumbise based in London and Germany. Ụmụ Igbo ndabara akụ ruo ụlọ ụmụ Igbo na-alọdụ ụlọ Igbo nọ na London gewe ntị ụmụ Igbo na-alọdụ ụlọ na-achịrị ụmụ ha mụrụ na ndị ọcha chịladụ ụlọ ka anyị wee hụ ha ha wee hụ anyị. Igbo nọ n'obodo ndọdọ gewekwe ntị isi nwa eze adịefu na mba adịghị eji isi nwa dibịa ele mgbọrọgwụ isi nwa afọ Igbo adịghị atọ dịla mba Britain na Amerịka na Russia emeela anyị emeneme ndị ịchagha ndị ọcha emeela anyị emeneme ha na-asụ asụsụ ejidowe anyị n'ama gị bụ onye Igbo ebe ka ị nọ kemgbe wee mee gị ka bụ wee mee gị gị bụ onye Igbo ebe ka ị nọ kemgbe wee mee gị ka bụ wee mee gị vụdakụga ahụ ịkpata akụrụ ụlọ anyị amarote ha kpata na akụri akụ ka anyị mata si gala Chief Onyewuchi Okpara, a London-based businessman. Igbo anyị lọdọle mgbe anya hụ na sị gala onye kwụgbara deki n'ise ikwumpere mmadụ ole ịkwadoro mmadụ ole onye na-agba limozin ikwubara mmadụ ole human investment ayawu isiokwu m anyị mara ote ha o wee wuru maka ụmụ Igbo ndị nọ na London na Germany ụmụ Igbo ndabara akụ ruo ụlọ Igbo nọ n'obodo ndọdọ ọwụ na Igbo ndị Igbo kpọlatara n'ime ụmụ m kpọlatara m ụmụ amụrụ na ndị ọcha kpọlata ha ụlọ anya hụ na sị gala
kpọlatara n'ime ụmụ ụmụ ọnụ Igbo ndị Igbo ụmụ anyị mụrụ n'obodo ndị ọcha ka anyị mata asị gaala kpọlatara n'ime ụmụ Igbo na-alọdụ ụlọ na-achịrị ụmụ ha mụrụ na ndị ọcha chịrịadụ ụlọ ka anyị wee hụ ha ha wee hụ anyị. Kedu maka ọkwụrụ ọkarịsịa Chief Charles Anyanwụ ụmụnna nwezughị adịrịla one of Mbaise ọ nọ na London ọ nọ London and Germany London-based businessman, the founder and president of Mbaise Signature worldwide. Enyo ejele mma ihe eji mmadụ emewa na Alaeze Gbọgụ nke nọ n'ezi n'ide Mbaise ịbụ ọkwụrụ ọkarịsịa agị bụ chairman Eze Gbọgụ family meeting na United Kingdom, executive chairman Jaluk Global Resources Limited ọ sị kelee ezi mami ya. Ezinne Mrs. Victoria Njọkụ ọ chịrị ọzọ ọ welewe jọrọ asamma nwanyị nne m ye ọ sị kelee Uchechi Ngọlọngọlọ Maazị Nwune Udochukwu Vintage Worldwide Ngọlọngọlọ Kọchọ aka na-eme nwei aka na-eme ọgọdọ Ngọlọngọlọ aka na-eme nwei ọ sị kelere ya nwa Chinemere n'Eze Gbọgụ Francis Nwune Nwogbu Vintage Interior Decor Worldwide ọ sị mụ kelee Sintobi Nigeria Limited UK. Unu mara na Abuchi Ọkpara ọ bụ memba Ezioyi Social Club na UK. Happy boy onye obiọma onye nwere happiness entertainment ya n'ime. Hey. General Secretary Otu Obi Social Club na UK. Chief Sakasmia Udowanne ọ na-awụ ncheta obi atọ mmiri philanthropist ọwụwa iwu na humanitarian board ọwụwa ewuleji ụtọ nwanne m ụtọ nwanne m ụtọ nwanne ọnụ Igbo ndị Igbo ewo. Britain na America na Russia ndị emedela anyị emeneme ndị ịchagha ndị ọcha. Kedu maka nwoke ọma gbakọ mmanya ya onye na-adị akpụlada ụmụ ya ụlọ ụra agaraga nwaanyị nnukwu ada Mbaise akpụlada ụlọ ụrakịrị ọ mụrụ na ndị ọcha. Chidi ọnwụ ziri ike aka si Kuba Chidi ọnwụ ziri ike ndị ịchagha ndị ọcha ndị emedela anyị emeneme. Chidi ọnwụ ziri ike aka si Kuba London and Holland based onye na-adị akpụlada ụmụ ya ụlọ
from Umunoha na Mbitelu LGA, Owerri, Imo State. The former chairman, Owerri People's Association. The Netherlands chairman, managing director, Chidon Intraco Limited. CEO, Live Valley Water Manufacturing Company. Asimu Kelerie, Wanye Woke, Nze Nandi Owuzirike, aka Koyo, chairman, managing director, Julian Bearings Limited, Lagos, Nigeria. Ụmụ Igbo na-akpọlata ụmụ ha ụlọ, welata akụ ha n'ụlọ, a sị ha kụrụ ụlọ, amara onye kparịa, iweta akụ n'ụlọ, ajụ obi kpatara ya, lekwa akụ n'ụlọ, lekwa akụ n'ụlọ, lekwa akụ n'ụlọ. Kedu maka Maazị Obinna, the director Sintobi Limited, United Kingdom. Chief Emeka Imo, a medical consultant, UK. Ụmụ Igbo na-alọdụ ụlọ, ya bụrụ ma evute akụ bi ụlọ, vute akụ n'ụlọ, ya bụrụ evute akụ n'ụlọ. Chiabara, a London-based businessman, achafuru sansi na agụrishi ike ya gwụ mana achafu m ntị ma nwụọ. Onye ọkọ ya isi Ekenesi, Olu, Imo State. The director Equitable Drilling Limited, UK, a certified building contractor in the United Kingdom. Ezi nwoke dị ọha mma, ọ bụ ọkpata onye ọha, executive member of Ezienyi Social Club of United Kingdom. Ọ sị kelee achara ugo nwanyị ya, ọ dị ala obi o. Mrs. Lolo Biageri Jessica Ọkpara, Osodi emewa, ya bụrụ ma evute akụ bi ụlọ, vute akụ n'ụlọ, ya bụrụ evute akụ n'ụlọ. Anyị mata si gala, kedu maka Happy Boy, Odogwu Melody, Nwokotete, unu mana isi na-ebu ogidi jewe ikwu nne, isi buru ogidi jewe ikwu nne ya. Nna bụ ugo ọhalete ekwubuola m ya mbụ, adị eji isi nwa dibịa ele mgbọrọnwe nwa ukiri isi ala mba nọ, isi na-ebu ogidi jewe ikwu nne, based in London. Ọtụtụ ugboro itechi emechie wike, mana otu ugboro na-arọ ewutiwite eme mgbọtụ, ewutiwite Igbo ha tiwite eme mgbọtụ. The managing director, Josino Drilling Company Limited, UK and Ireland. Osimu kele achara ugo nwanyị ọma, Lolo Ngozi Nnabugo ọhalete, Osodi eme achara ugo nwanyị ọma, asama m nọ. Ụmụ Igbo na-alọdụ ụlọ, na-achịrị ụmụ ha mụrụ na ndị ọcha chịlata ụlọ, ka anyị wee hụ ha, ha wee hụ anyị. Ya bụrụ ma evute akụ bi ụlọ, vute akụ n'ụlọ. Chief Sir Kasimia Udowanne, akụzi ọnụ ụwa n'ọgbọgbọ ugiri, isi ala mba nọ, kpata akụri akụ,
ihe akụ erile gị anọkataghị na-aza ya wama akụzi ọnụ ogbu ala ụmụnna nwezukwe na-akụ ire ala ọsị m kelee lọlọ Lady Janet ụtọ nwanne ahụ nwaanyị ahụ ogwogwo imi ya ahụ nwaanyị ahụ ebe dị mma achara ugo nwaanyị ihu ụtọ nne ụtọ nwaanyị Chidonwu Sirike aka Sikuba ezi nwaanyị dị ụtọwa ọbụgiri isi ala mba nọ n'ọla ejeje mba ya bụrụ ma ebute akụ bi ụlọ bute akụ n'ụlọ ya bụrụ ebute akụ n'ụlọ Chief Ikechukwu Richie Bauchi